nchọrọ ka m kwara iko, anụ ahụ nchọrọ ka m kwara iko, anụ ahụ nchọrọ ka m lụnye aka, anụ ahụ nchọrọ ka m gụba kukumba, anụ ahụ nchọrọ ka m buru amụlọba, anụ ahụ nchọrọ ka m kpọba ntu, anụ ahụ nchọrọ ka kpọbasịbafa ikele, anụ ahụ nchọrọ ka fazuba oshi, anụ ahụ nchọrọ ka nzuba oshi, anụ ahụ nchọrọ ka nlọba di mmadụ, anụ ahụ nchọrọ ka mmebe njọ, anụ ahụ nchọrọ ka mkpọba ntu, mana achọghị m ime ife anụ ahụ nchọrọ enigwe n'ụlọ n'umo. Achọghị m ime ife anụ ahụ m chọrọ enigwe n'ụlọ n'umo. Anụ ahụ nchọrọ ka ngụba aka, ayabawasịkwa for sure. Anụ ahụ m chọrọ ka nzuba oshi, Holy Ghost fire. Anụ ahụ m chọrọ ka mkpọba ntu, ike mo na-akpọwasịkwa n'ihu. Anụ ahụ m chọrọ ka m kwara iko, ịkwakọrịkwa. Anụ ahụ m chọrọ ka m kwara iko, iche na mmadụ bụ egwu ka anyị lawa ọchụ, iche na mmadụ bụ egwu benda seletio. Anụ ahụ m chọrọ benda seleti, anụ ahụ m chọrọ funwolu m ọkụ, anụ ahụ m chọrọ na-ekwe ikpere nnana, anụ ahụ m chọrọ benda seletio, anụ ahụ m chọrọ wanfọdịlodu, anụ ahụ m chọrọ ekwe ikpere nnana, anụ ahụ m chọrọ funwolu m ọkụ, mana achọghị m ime ife anụ ahụ m chọrọ n'igwe n'ụlọ n'umo. Chinyere ma agụchaghị egwu nke bụ na ndị mmadụ na-adọ ya ka jenereta pati my neighbor. Ụfọdụ osikwa nọọ ife ọ gabigara ka ọ na-agụ n'egwu amakwụmo, ụfọdụ osiri n'odupoko so na ndị ewu ahụ awa nwa na na-ekwu okotori igba. Ụfọdụ osiri na ife ọ gụrụ na ọ dịghọ mma, na egwu abụghị egwu ekwesịrị ịgụ n'ụlọ ụka, na-eji inye onyinye. Imagine na aka ụka ma ndị ụkọchukwu ma ndị pastọ ma ndị fada asịzie ka eje nye onyinye ma ka eje nata oriri nsọ, ndị na-akụba ndịda ụlọ ụka wee bido anụ ahụ nchọrọ ka m kwara iko, anụ ahụ nchọrọ ka m ghụba aka, anụ ahụ nchọrọ ka m kpọba ntu, anụ ahụ nchọrọ ka m zuba oshi, mana achọghị m ime ife anụ ahụ m chọrọ n'igwe n'ụlọ n'umo. Na onye kpọ nwa wee bịa n'ụlọ ụka na nwa ya metụ ya aka tia mama na papa, kedu ife egwu a n'inuru, kedu ife ọ na-akọwa, na ya akọwalụ nwa ya ife egwu a na-eme inu. Na ndị ụka sikwa na ya bụ egwu na ọ dịrọ gwafa mma na ntị. Ụfọdụ si n'ife Chinyere Udoma gụrụ na ọ dị mma, na onye ọbụla na-agụ nke ya ọgụa nke ya, na ndị ụka na-abụzifa nọrọ n'ụlọ ụka sịfa hapụ ifeba ya ekuzi na-asị di na nwunye ka onye na-ebu ụzọ emetụ ya aka, ka onye na-ebu ụzọ eje ka akwa iko o metụ ya aka, ka isi eti mkpu ọtụ, ka onye na-etikarị na mkpu ọhụ, ka onye na-ebekarị na akwa, ka onye na-eti buru ụzọ mee m buru ụzọ laa m. Na ndị na-asị alaghị anụ nwa ka ife o ji wee dada n'ụlọ ụka memba chọọchị asị n'ọneshọn ọka alafadụ asị ya mba na ọhọ ka arị ya dụ n'aka na nwoke epigidere ya aka n'ala arị ya wee daa nọ na ụlọ ụka nke ahụ nọ na ụmụazị anọghị ebe ahụ. Ife fụkwa na kọmentị ka m na-akọ anọkwa m ebe ọ nọ wee Chinyere Udoma gụrụ egwu ya bụ ọkwụ m etokwo m wee kụrụ ya egwu. Ndị mmadụ wee na-asị na ụlọ ụka na ndị egwu kịta na fa akụchaghị ifeba ya akụ metụ ifeba ya eme, na si kedu ka Chinyere Udoma ya esi wee ghara ịkụnya bụ egwu ebe ọ bụ na ọ na-aba abịazie n'ụlọ ụka kịta nụnwa. Ndị ụka mmapụta maka ọfa ka ọka n'iti, ndị ejeghị ọgụgụ ka etie aka ụka, ndị konyere akpaba tịkafa je chụwa ego n'ọha ụka ka a na-aka fapụtafa nọrụ n'elu ọtafa na-asị di na nwunye kedu onye ya ebu ụzọ lọọchụ, kedu onye ya ebu ụzọ. Na ọ bụrụ n'ezigbo ụlọ ụka ndị enyere ọzụzụ na ife gbasitalụ marriage course na aha akọ ya n'ime ụlọ ụka na ọsọsọ na di na nwunye anụrụ di na nwunye unu ewee jee ya private, na ndị na-eje ya bụ sọsọ ndị tonyitegoro karịrị etinye nya ndị burugoro di na nwunye n'ofe ka a ya akụziri nya bụ ife. Mana ịpụtazie n'ụlọ ụka ndị ọgbara ọfụ a na-enwekwa nke fa ha akọchazi na-anọzi ebe a resị kedu ndị ka bụ nwa bebi virgin fakwụrụ ọtọ, kedu ndị lanugoro ọchụ, kedu ndị na-asa nwunye fe efere, kedu ndị na-awụnye nwunye fe aka n'ike, na fa ahụzi na nwunye fe aka n'ọchụ, na fa asazi na nwunye fe efere n'ọnjọ n'ọkwa n'ime ụlọ ụka ka a na-anụzi ife niile. Ha kpọpụta di na nwunye a na-ajụfa kedu onye ọ na-ebu ụzọ agụ, kedu onye na-ebu ụzọ ejekwuru esi ya achọrọ nka mme laa m, onye nke asị achọghị m ime ihe eti mkpu ọtụ, onye nke pasta si ya kedu onye na-etikarịsị na mkpu ọhụ, kedu onye na-ebu ụzọ eje ka akwa ya iko. Na ebe a na-afụ ife niile a n'ụlọ ụka ọ bụrụzie egwu a Chinyere Udoma gụrụ ka a ya atịzi na ya bụ ife adịghị mma. Ọ kwado nke na-achọ ntị ka m wetara unu.
ọ dị gị mma ka ọ na ọ dịghị mma ngwanụ anụ ahụ nchọrọ ka anyị kwara iko anụ ahụ nchọrọ ka anyị laba di mmadụ anụ ahụ achọrọ ka anyị laba nwunye mmadụ anụ ahụ achọrọ ka anyị gụba amụlọba anụ ahụ achọrọ ka anyị gụba kukumba anụ ahụ achọrọ ka anyị zụrụ ibe ha inwe anụ ahụ achọrọ ka anyị jee zụrụ ego pasta anyị anụ ahụ achọrọ ka anyị mewe nke nwa mana achọghị m ime ife anụ ahụ m chọrọ eluigwe n'ụlọ onumo eluigwe n'ụlọ onumo anụ ahụ achọrọ ka anyị zụba oshi anụ ahụ achọrọ ka anyị kwara iko anụ ahụ achọrọ otu a anụ ahụ achọrọ nwanne unu agụchakwana kedu ife fọrọ anyị agụ onye marakwa nke fọrọ ya agụ agba nya bupụta ka ọ gụọ ka anyị kwukwa maka ya o ekenekwa na unu dochie m